Timothy, ewo agama jere Timothy, agama gara Timothy, wenindu nimoa. Nete agama gara Timothy, agama jere Timothy, agama gara Timothy, wenindu nimoa. Agama gara Timothy, agama jere Timothy, ewo agama gara Timothy, wenindu nimoa. Agama gara Timothy, agama gara Timothy, wedendo. Agama gara Timothy, wedendo. Agama gara Timothy, wedendo. Agama gara Timothy, agama jere Timothy, agama gara Timothy, wedendo nimoa. Agama gara Timothy, agama jere Timothy, agama gara Timothy, wedendo nimoa. Agama gara Timothy mgbe ndị ndụ n'ime ụwa, n'ihi na onye nwụrụ anwụ adịghị eto Chineke. Ya mere nwanne m, gara Chineke gị ozi ugbu a ede ndụ. Ekwela ka ihe ọbụla gbochie gị ime nke a. Jizọs nọ n'ụzọ obi gị ugbu a na-akụ aka. Ọ sị, nwanne m, mepee ọnụ ụzọ obi gị ka m bata. Gịnị ka ị na-eche? Ị na-eche oge ọnwụ bịara? Nwanne m, mata na ọnwụ adịghị akụ aka n'ụzọ, kama ohere dịrị gị ugbu a iji fee Chineke gị. Ekwekwala ka ihe oriri dị n'ụwa, ekwekwala ka ihe ọṅụṅụ dị n'ụwa, ekwekwala ka ihe ụka nke dị n'ụwa gbapụ ejikerela m ịgara Chineke m ozi. Ọ dịghị mmadụ ọbụla ga-egbochi m ime nke a. Onye ọbụla na-eche na be m, n'ụlọ ọrụ m, na shed, nwanne ya na-ejebego ozi ọma. Brọdu Eze. onye
N'aha Jizọs onye nwe anyị na Chineke ezi ebube, anyị na-enye gị ekele, anyị na-enye gị nsọpụrụ, anyị na-enye gị otuto niile maka ndụ nke oru Samuel Chukwujekwu bi na ndụ a. Anyị na-enye gị ekele maka ije ozi ya niile, onye nwe anyị, ka ị na-agbata mkpụrụ obi na alaeze nke gị n'aha Jizọs. Anyị na-ayọkwa ka ihe niile nke gị n'ụbọchị taa bụrụ nke ga-aga nke ọma. Onye nwe anyị, ka mmụọ nsọ gị were ọnọdụ n'ime ihe niile, ife ọbụla ga-eweta mkpasa. Onye nwe anyị, anyị na-ehopụ egwu a n'aha Jizọs. Anyị na-ekwuru ihe niile ga-aga nke ọma, ma nke ekeme na kọmpaụnd ebe a, ma nke ekeme na chọọchị. Onye nwe anyị, ịbụ onye isi oche n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ebukwazi anyị ugbu a, emepee ya dịka na-afụ ya na-abatazi. Yeah.
Nnanyereze ọkwa ndị nna mgbe ochie ndị uchu na-eke akpa oge ahụ gosi uche nke ọma na-ezigbo mmadụ ka ya bụ akwa ga iji nye n'aka igbo uchu ka esi ebe a anyị bụ ọgwụ gị mma ọ bụ ndị aja sị n'ugwu ka ha bụ ọ bụ ebe ọ bụ ọgwụ nwoke akwa onye anyị kelere unu Nnanyereze ọkwa ndị ọga anyị bịa sị gị ije nke ọma ya bụ oge ahụ isi ajọ maka na ha nwee nke na-eso ihe dum Nnanyereze anyị ga-eta na n'oge ha kwụrụ ka ọzọ anyị ga-ezuru n'ike nweta gụrụ nwoke ụlọ nwoke akwa onye ji nke ọma daalụ n'ụwa gụna mere so isi ya hapụ ọnụgonu antị efe ụbọchị nwanne m ndị onye nke ọzọ anyị na-akpọ echi onyonyo bụ ezinụlọ Mike Udo ọ bụ Chọmeze Nneta Amadi Oraukwu Mike Udo bụ ọgwụ na ezinụlọ ndị obi nwa osi na-aga ego oge nnukwu akpa ndị be Michael Udo bụ ọga bụrụkwa nwanne m adịmọs nnukwu isi aja nna ya zọbata oge oge akwa wesi uche nke ọma na ọnọdụ sị ga-adịga mma ezigbo mmadụ ga-ebe wesi uche nke ọma ọ dịrị ụwa ụwa ọzọ agụda ya nke nwanne onye ya abụkwate onye ọbụla mejọrọ sami na ọdị imejọrọ ụmụ Chineke imejọrọ ụmụ mana Chineke bido eluigwe esekwuelu gị ala wee sị ihe dị mkpọrọ imejọrọ gị so m ihe ekwela ka ori ekwela ka ọ wee na-ekpere gị wee na-ayọ gị sị datị na ya kpụrụ gị akwa ịfụnanya inwe n'ebe ha ka
wee sị na anya mmụọ kpochebe ha ndị ọnya gbasara wee sị uche ọ ya ndị nke ọzọ na-aga kịta bụ ndị ụmụ olumongo esike n'izu agha ndị ọ bụ nwanne fa nwụrụ fa na-ejegha mgbe nwanne fa kwasị aji ejie nke ọma. Anyị kenele unu, daalụnụ. Anyị na-atụ na ndị ụmụnna Nnanyereze akwụkwọ okwukwu nworu mgbe bụ oge akwa duto ọdịna mma ezigbo mmadụ ya ekpọsa wee mkpepụ oge akwa wee sị ije na ọ dịghị izu na ị na-agbaso ezigbo mmadụ gị onye ọna-egwu dịrị esi na anyị na-aga ma mfozi mana onwere abịa kwụsịrị ebe a ma mgbe a gwara amemzi ozu ma every 10 azụrụ n'igwe wee sị uje nke ọma ha dabigo ahụ Nnanyereze mgbe ndị ụmụnna na-apụta onye nke ọzọ anyị na-anapụta bụ Nnanyereze ọkwa Julia Nwoye na-anụchi ọga nwoke na Amada bịara kpokpu oge akwa ọ dị mma ezigbo mmadụ ga-ebe kpokpu oge wee sị nwere ihe na-eme ha na mmụọ onye nke ọzọ na-afọ akwado ka ọ baa bụ Chukwuma Okonkwo onye ọgọ ka ọ bụ n'ihi na ọ na-anụ ife ọma o si Igbo ukwu wee bịa igbe ogwe nwoke akwa. Anyị kenere Chukwuma Okonkwo, daalụ maka na ịbịa, daalụ. Urua-Amada Oraukwu ọ bụ ndị onye otu Chukwujekwu Obinwa parikwu na ha ga-egwu papa akwa ọbanja ije nke ọma. Anyị na-ekene ndị Chukwu bụ ike anyị ejigoro daalụ maka na ụnụ bịa. Wesuje nke ọma agụna dị na mma agụna na-adị na nzuzo ebe onye gị na-adị na mma bụrụ akwa mgbe na-ekpe ekpe n'isi ha bere ha be na mmụọ ọ dịrị ha mma ndị nke ọzọ a na-afọ eji onyonyo bụ Chukwu bụ ike anyị eji gredi Urua-Amada Oraukwu ọ bụ ndị onye otu Chukwujekwu Obinwa parikwu na ha ga-egwu papa akwa ọba jee ije nke ọma. Anyị na-ekene ndị Chukwu bụ ike anyị eji gredi daalụ maka na ụnụ bịa. Nnanyereze ọkpọchukwu ike anyị eji gredi bụ ndị otu Chukwu nwe mụ aka akpa oge akwa na ọ dịghị izi na ewute n'ọba eji wee bịa na-echukwa gị isi ike ekele dịrị gị echukwa ha na mmụọ ekpere isi
anyị na-anabata bụ Chukwuebuka Nwankwọ si n'irukọ eke ibe anyị Oraukwu n'Uru Ezani Kindred ndị ọgọ gafa bụ afa na Obianọ Hope Adaobi onye nke Samuel mụ na mmiri Chukwu ọfa na-aga gafa gbue ọgọfa nwoke akwa na nnukwu nnafa akwa ka o jee ije nke ọma. Nnanyereze afọ ndị be Nwankwọ akpa oge akwa ndị nke ọzọ a na-akpọ eche onyonyo otu ụlọ ike ma ihe onye ọgọkọ ọ bụ n'ihe ọ na-anụ Chinasa osu ụmụ ndị ike Kindred wee debekwe ọgọ nwoke akwa anyị na-ekene Chukwu na ọbata nke ego weda go oge akwa sege na ngwụkwara ahụ ọmụ na mchukwu fọpụtara oge akwa dole bere na mbụ badere na mbụ Jesus Christ will carry a na-akpọ eche onyonyo bụ Chukwubuike ma ihe onye ọgọgọ ọ bụ n'ihe nọ na-anụ Chinasa osu ụmụ Endike Kindred wee bịakwa ogbue ọgọ nwoke akwa anyị na-ekene Chukwubuike ma ihe bụ ndị Ifechukwu Ejigred nke Urua-Amada Oraukwu ọ bụ ndị otu Chukwujekwu Obinwa anyị kenelu Ifechukwu Ejigred Urua-Amada anyị kenelu unu Chifu Nnanyereze ọkwa ọgọ nwoke bịara oge wee sị ije nke ọma were ekpere na mmụọ ihe ọbụla mkpa ha na mmụọ nyere ihe n'anụ chi na azụ Nnanyereze ọgwụ ndị Ifechukwu Ejigred nwa ya mụrụ ike Chukwubuike ya nọ na wee sị gbapụ oge ahụ nke ego mmadụ ụmụ na-agbasa so ekpere m n'isi gị na ebe ha nọrọ n'ọrụ ha bụ Ibu mana kau padahal? Ndị anyị ga-abụ eze ụlọ abụrụgo ori abụrụ ọ bụ ekwusizie ya enwe ndị ntobefa egbubesi ụlọ okpu n'isi na abụrụsi eze daalụ na
Bongwadiana, we go na gebu ndi ochi agwa ka oji je nke ọma anyị nabata gị. Anyị na-enyezi microphone to ndị ụka. Pụtara gị mkpụrụ obi. Kasie ndị nne gbasara ọnwụ ya metụtara. Kwee ka ha nwee ngụgụ obi nke na-esite na mmụọ nsọ abịa. Wee nwee olileanya n'ebe ọkpara nwa Jizọs Kraịst nọ. Na mgbe ikpeazụ na anyị na-esikwa n'ala eze gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị.
ekpere nke onye nwe anyị na anyị nke bi n'eluigwe abịdị nsọ ka alaeze gị bịa eme ihe na-achọ dịka esi n'eluigwe ka emekwa ya otu ahụ n'ụwa nye anyị nri taa nke ga-esi anyị ụbọchị taa gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere na onye nwe ezigbo mere anyị ihe ọjọọ edubala anyị n'ime ọnwụnwa ma dọpụta anyị n'aka ajọ ihe n'ihi na alaeze bụ nke gị na ike na otuto niile mgbe niile amen. Onye nwe anyị nụrụ ekpere anyị, onye nwe anyị nọnyere unu. Abụ 34. Ese unu foto. Ichekwu, chọrọ ka ese unu. Na fon ụfọdụ na-abịa abịa na-ekpe ekpere dị na ya wee ruo taa anyị na-akwanyere ugwu ikpeazụ nụrụkwa ahụ n'ụka ịbịa nọnyere anyị. So anyị na-ekene unu na-ekene ọra mmadụ niile ndị nọ n'ebe a na-asị na udo onye nwe anyị ga-adịrị unu n'aha Jizọs. So awụsịrị anyị na-asị unu nọ n'ọrụ ukwu niile daalụ unu. Mgbe nsogbu bịara kerere n'ọnọdụ ọbụla imewo ka m sị ọ dị mma ọ dịrị obi mma. Ekwensu ga-eso bụ ọnwụ nwa ga-abịa ka ntụkwasị obi na nka na Kraịst amatawo na ike adịghị wee sị ọbara ya n'ihi ọ dị mma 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 ọ dịrị obi mma. Mmehie echiche nka na-enye m. Praise the Lord. Please, all protocols observed. I know about the YPCA, onye otu anyị, because na ọ na-agbaso very well. N'elu mgbadata ebe bi ede, mana oge ọ na anyị ga-enwe nzukọ ma ọ bụ n'ama eze ma ọ bụ n'ọka, ọ ga-efeature very well. And ọbịa ha nzukọ onye ọ na-ga-adị happy because ọ ga-eke ihe a ga-enye anyị. Eye problem anyị nwezi n'ebe ọ nọ bụ na ọ ga-ekegide nyechasịa ndị mmadụ ihe nwana nya nwa mmeri. Ọ bụrụ na ọ na-eze ndụ kama na ọ da-agbaji ya anya. The last nzukọ anyị bịara here, o doro anyị anya na anya na ụmụnne ya na-agbaso maka na ụmụnne ya juru ebe a na ọgwa ha na ndị otu ya ga-abịa. Ụfọdụ nọ ebe a mbọsị ahụ ga-agbakọ osari na anyị nọ n'ime ụlọ abụpụtakatala anyị ife ọdụ ka ga-asị na onwe seremoni ọzọ ọ na-eme. Anyị wesị ndị ụmụnna ha niile nọ n'ilo ha batabazie n'ime ụlọ ka ha zawa YPC tata kama ejikwezi ha pụwakwazie so anyị ncha wee nọdụ ebe a nwekọsị aṅụrị ọnụ. So onye otu anyị ọ na-agbasa anyị very well. O wutela anyị n'ọdụ etu a mana onye ka anyị bụ na anyị ga-abalị Chukwu mba. Praise the Lord. Biko anyị ga-ayọkwuzi ka anyị jefu ya anya.
Izuzu ọjọla n'ihe na-atụjọ ihe ma ị na-ada mgbe ị na-emeri tụkwasị Chukwu obi. Mmadụ ụfọdụ ga-akpọ asị, ndị ọzọ ga-eleda anya, rapụ ha lee anya n'elu, tụkwasị Chukwu obi. Anyị na-ekele Chineke onye anyị nọ n'okpuru ya, kelekwa ndị nna anyị n'ime onye nwe anyị, karịsịa ọra mmadụ niile. Onye a bi n'ebe a bụ nnukwu nna anyị na ime obibi anyị, andị ọ na-amụ anyị nwa, ọ na-eme anyị etu ahụ esi ewe ụmụaka, etu a ka o si megide anyị na anyị bụ nwa na anyị bụ nwa were n'ọnụ. Anyị na-ekelekwa Chineke n'ihi amara nke Jehova nyere ya dịka mmadụ, maka ụmụnne ya ha na-afụrụ n'afọ otego many years ha nwụsịrị. So Chineke wee nye ya nnukwu amara wee nọgide were n'ụbọchị ndị a. Anyị che na ọka ya nọkwuru anyị, mana dịka o si masị Chineke n'oge ezugo, o wee kpọrọ ya wee na. Nna anyị ukwu a bụ very simple man. O nweghị ihe o ji ọ na-ejidesi aka ike. Ọ bụrụ na ịbịaba na ịnọrọ n'azụ ya, ịma na oke ga na-aga, ihe ga na-aga, onye ọgụ wesi nọrọ ọsọsọ mmanya ka ọ ga-abịa ibute nnọọ ọṅụwa ya ọfụma. Haleluya. Tụọ anyị na-ekele Chineke maka ndụ ya, ebe o nyere ya amara wee ruo n'oge dịka oge ugbu a. Ka aha Jehova bụ ihe a gọziri agọzi. Haleluya. Onye na-ofu okwu ịchọ ka ndụ ọpụ ebe a, jọs ndụ ọpụ ya, enyekwa ndị nna anyị mikrofon. Okwu ahụ bụ iwe na-ewe Jehova. Oke iwe na-ewe Jehova. And iwe na-ewe Jehova buru ibu, mana o nwere ofu ọdọ afụrụ ụzọ. Ofu ọdọ afụrụ ụzọ ka m chọrọ ka m metụta ya aka, nyekwazi mikrofon. O nwere ofu ụbọchị m gara na abịa igwe ọnụọra, ịgasị abịa igwe gbago nwobere ị naghị n'akụkụ aka ekpe. Mgbe efu ihe na-afụ n'ụlọ n'ọrụ ukwu a, ama na ọ na-eme, mana m amara na nọ n'ụdị ya. Mana mmadụ jụọ ebe a, ma nwoke ma nwaanyị ma ụmụaka, ihe ha na-eme amara m ihe ha na-eme. Mgbe jụọ gịnị ka a na-eme, ha gwa m nke emesịa, mgbe jụọ ofu onye
ọsị nọ ndị ọdịnala hai wee sị ọdịnala a na-asụsụ nso ụwa si dị sọ obi na-agbawa Jehova ọ sị na I will say it this morning. Obi na-agbawa ya ọ bụrụ na ị bụ nna i wee kwogidere nwa gị ụgwọ akwụkwọ megide gị ihe niile o wee ghọọ mmadụ oruzie mgbe ahụ ọ ghọrọ mmadụ o jee kpọrọ onye ọzọ papa ya. How do you feel? Enwere ike na ihe niile dị n'ụwa mara mma ọ dịkwa mma iwe na-ewe Jehova. Ezigbo iwe na-ewe ya nke na-ewe ya na mmadụ Genesis chapter 6 verse 6 n'obi gwara ya nke aka bụ obere na nke na-ewe kịta because the whole world has turned against the Lord. Ọ gbazikwa ọgbọ mmadụ na-egogozi obere okwu a ka anyị lee ya anya bifo mebie ihe na Jizọs Kraịst onye nwe anyị. Gbasara the menace of idolatry, ikpere arụsị nke ọtụtụ ndị na-achị na ya n'ikem wee na-adọ aka na ntị iwe Jehova ka anyị nwee ike ichegharị che Chineke iru ọzọ. Praise the Lord. Abụ 239 abụ 239 na-agafe dịka kpakpando ụtụtụ nke ife ha furu mgbe anyanwụ wara. Otu a ka anyị ga-esi n'ọlụ ụwa nke a naanị n'ọlụ anyị ka a ga-eji cheta anyị. 239. Otu aka anyị ga-esi si n'ọlụ ụwa nke ala naanị n'ọlụ anyị ka a ga-eji cheta anyị. Naanị n'ọlụ Sorry, your dad. Praise the living God. Amen. Biko ọhaneze bere ebe a na-ekele unu kene ọrụkwu niile kene karịsịa ndị ụkọchukwu bere ebe site n'isi were ekene dịrị unu. Ihe gbasara mpa m n'ezie asụ amaghị m ka m esi wee bido rekọd ya since that day that thing happened. Ọ nọ na nnukwu nwute. Ọ dịghị izi because na mpa m bụ ezigbo mmadụ. Onwe nọ n'ọrụkwu ya sị na onye na-ese ya na ya ọmụhụ. So it means that onye ya na ya nwere esemokwu. Ụmụ ya bụ ọnwụ otu ụmụ ya tọ n'afọ otu a nọ kịta ebido m ikpe a bido kpere na-aga mana ọ dịghị etu ezigbo mmadụ ka ọ bụ. So ekpere m n'isi bụ na o ya eje nke ọma. And nke abụọ bụ that
ọkụ oge ana m akpọ unu bụ ndị ụkọchukwu unu tinye anyị n'ekpere n'ezinụlọ anyị, karịsịa ụmụazị ọ rapụrụ wee jebe, ka amara Chineke chekwaba anyị, duo anyị, karịsịa n'ezinụlọ anyị dị iche iche. Biko unu, biko ọsụ na mpamụ ọ bụrụ ma ezigbo mmadụ ka ọ bụ. Mgbọsị m na-eziri ndị mmadụ ka ama badịa ma posta, onye pụtara na-asị kezi mbọsị nke a mere, kezi mbọsị nke a mere. It means that is a good person. Ọ bụ na ọ bụghị ezigbo mmadụ nwee ya ama maka ya, yotago. So ka ha m na-etu a enwechikwa mkpọchikwa amụ, mana biko karịsịa tie anyị n'ekpere ka udo chia n'ezinụlọ Chief Samuel Chukwujekwu Nnanyereze Obinwa. Thank you. Daalụ. Good morning, everybody. Good morning. Thank you. Amanu motu seku. Otu ihe mmadụ ebe dadi anyị. Oge ezuru. Oge ezuru. Onye nwe ndụ were ndụ ya. Onweghị mgbakasị ahụ. Ọjọọ ha ajụ. O mere obe jekwuru onye nwe. Ọ na ikwu okwu ya amala m ama otu ihe mmadụ na nna m n'ụwa na n'ụwa ọzọ ọ ga-abụrụ m nna. Ọ ga-abụrụ m nna. Onye udo ka ọ bụ n'ụmata ọ gbajuru. Ọ na-enwe si gị jiri nwayọọ were ndidi na-eso ụwa na ọ ga-adị mma. Otu okwu maara asị my father n'ebe ụmụ ya nọ bụ nwa mkpụrụ aka gị ọtọ. Emejọrọ nwoke, emejọrọ nwaanyị. N'ihe ọmọdụ bụ na otu oge ọ dị njọ, ọ dị mma. Ọkwa ka m na-aghọta n'ebe nna m nọ. O ji ego that faithful day. Onye nwe ndụ were ndụ ya. Ọ dị ka ọ bụrụ na steeti ebe obi ndị mmadụ gbaka na-asị gịnị mere papa, gịnị mere papa, papa hapụrụ ụbọchị a, gịnị mere papa, maka ọ bụghị onye ya bụ nọrọ osi ka nya ụdara ike ịnọ ofu ebe dịka n'ihi na ọ maara ọ dị strong. Ị na-asị ada dị jiri ọsị gị mba na ọ nọrọ ofu ebe ọ ya. So, okwu m na-ekwu n'isi my dad bụ na ka Chineke debe ndụ ya n'ebe ndị nsọ na-anọ. Mgbe ọ ga-anọ ọnọdụ udo. O nwee na-atụ ụmụnne m ndị bịala isoro anyị ka anyị kwanye dada igwe ikpeazụ. Nnọọ na okwu ji bịa ikwu ngeji wee na ga-akarị. O nwee na-asị udo dịrị ebe onye ọbụla ebe ọbụla o si ya n'aha Jizọs. Amen. Chiozia. More music on trendybeats.com. I will enter his gate with thanksgiving in my heart. I will enter his court with praise.
rejoice, for He has made me glad. He has made me glad. He has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for He has made me glad. hey. He has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for He has made me glad. oh Lord, you have been so good. You are so good to me. Oh Lord, you are excellent in my life every day. Oh Lord, you have been so good. You are so good to me. Oh Lord, you are excellent in my life every day. Oh Lord, you have been so good. So good You are so good to me.